There's a good news. Continue speaking. Only if I neje mountain of fire. I say again, continue saying it. Keep on saying it. China anife. Imane buluke si Ekehit onyeze Jesus and Akwa Okuko bule on 6 March. I will go. Wolo na baka mmanwu kita now. Hey, butu one back on 27th of this month. Ko ga aboze. Someone say power. Ema ka yi release ye ndi ji ka ha na befe ma ka yi. Ị ga-aṅụrụ iyi na ka nwa dị ọcha. Ema ka ị ga-aṅụrụ iyi na ha agwọ ọgwụ. Ị ga-aṅụrụ iyi inwe ha ọgwụ ekere eke ma ọ bụ nke tiri n'ite ma ọ bụ nke a na-aṅụ aṅụ na bọtụl. Ị ga-aṅụrụ iyi. O nwere onye ebuniri enu ike dị mma ema ka ị. Inwudo ụmụ mmadụ iji na onyeze Jizọs, iji Akwa Okuko, iji na Ekehit just gbachie for nothing. Ị makwa na ofu onye na-amụto obodo iwe jide 3 nation kuchie ofu ebe ndị a bụ gịnị family men ekuchie fa obi adịghị etiga eti ị na-afụ m nke gị makụọ ha mịa ha ọnụ asị gị ọga anyị nnọọ ebe gị n'irie ebe ịtụrụ 3 family people nga n'ime for nothing obi adịghị etiga eti. Ọngụnwa bụ na chief security iwe ka obi ka amụsụ wee kechie ndị a lụtakwara iji ụmụ jide nwunye tata nwere ike na-eko maka onye mbụ abụmeme ka anyị olu echi nwụọ mụnwa bụ chief security ntụkọta ụmụ gị nga ntụkọta ụmụ gị nga na Anambra steeti ọgba gị n'anya ebe ọ bụrụ inwe ha obi mmadụ na onye nwudere kuchie nya ireko imegide ife iyi na-eme were nwa echi o wee bụ n'ezi ikuku bụ chief security. Hey! Ntụkọta ụmụ gị nga ihe ọbụla ha mere nga ihe ọbụla ha mere nga mgbe ha ka ị ga-amada na onweghị onye ebunile enu ike dị mma. Ife ị ga-ama ha bụ gịnị? A close mouth is a close destiny. Onweghị onye ji nke obi na-atọ ụtọ ikuchie ndị mmadụ without justice. Onwe ife ha melụ tụọ fa nga ka ha ka ntụọla anyị. At least we can talk 6 years, 5 years, 2 years, according to law. Hasavucha hapota. Why holding them hostage? Hara nwunye gị. Mba na ha agwọ ọgwụ. Nya bụ iwe. Akwe na mba ana ha agwọ ọgwụ. Nya bụ iwe. Ha egburu mmadụ. Ịgwọ ọgwụ bụ igbu mmadụ. Can you prove onye ha gburu? Wote ka ifo. Ekuchie ha ebe aha. Keta now, able to go now to 27th, but on Friday, nkara be far now. I kapunenu ka mmanwụ. Ema ka yi release ndị ji Soludo bụ gọvanọ ọngụwa ji ndị a nke na-atụ asị n'isi ha one by one. Amaghị egwu a na-abụ aghụghọ. Nke si na ya bụ Obi Kubana. In a vote, you are looking for Eastern people vote. Ndoba get to vote fa. And asa hisi. Gagbando to give to release these people. Kahana befa. For them to do so, I got to get pure water. Mbosi campaign. Okay, no ba. Akana amuge nwa. Mgbe pụtara ebe ndị mmadụ maka atọ pure water ka efu osi eme. Disgrace ga-abụ nke onye ọbụla. Ndị kuchiri ụmụnne ha bụ ndị Igbo na-enwe aṅụrị. Unu na-eli ego mana na awọta ebe ụmụnne unu nọ n'ime nga with no justice obido unu aṅụrị onye kwu ya setụ anya nga kwụ nga butere nga unu afọ fere mekwa unu o meghe n'izu omee n'ọnwa onye eziokwu ga-abịa ụwa ọzọ unu na-azọ Anambra steeti na-azọ Nigeria ka unu bụrụ kingdom onye nwee ego na-eme ọfụma unu atụ ya nga ka unu wee bụrụ eze a ga-ebe unu ọdụ. Geenụ ntị ekwume bụ ekwe ọzọ maybe before 2035 ọ bụ n'ezi ikuku abụọ security ewere mme ụnụ 30 go and market ọ mankari for nat 2035 abụrụ chief security
na Anambra zuru ezu. Hey! Ewere mpọpụ na ụbọ nju ese wensị na ihe abụ nwa Soludo anwụrụ m ya. Maọbụ anụ m na ihe abụ nwa Emakayi. Hey! N'okesi abụọ m bụ ihe nna mere ndị mmadụ malụ na ife na-eji ife nna mmelụ were abụ ụmụ ya ụbọ. Relizienụ onyeze Jizọs, relizienụ Akwa Okuko, relizienụ Ekehit and ndị ọzọ ka ha na-abefa. Ọ bụrụ ife ọjọọ mmadụ elu dibịa, ọ bụrụ ife ọjọọ mmadụ ịsa avụ aja na be nne ya, ọ bụrụ ihe ọjọọ na ha na-eme advert. Everybody are doing advert ihe ọbụla ọ na-ele nke fama ndị iche mana ọnụ ojikwa ọlịo fine and good. One thing I know for sure bụ gịnị? Onye chesi ọpụta onye ọzọ abaa ifulezi iku ọmanta aka abam security o nwere mgbe ahụ mmegide mmadụ ife ma